Hello friends, I remain your friend Onyenkuzim Onyi, and in today's lesson we're going to be looking at these nkeji asụsụ. N'ihe ọmụmụ ihe nke taa, anyị na-aga ile anya n'ụfọdụ nkeji asụsụ anyị na-aga ịmụ ya. Dịka a kọwara anyị, anyị kpọpụtara anyị na vidio ndị nke anyị lere ele. We are going to be treating some of the parts of speech in Igbo. And here we have mkpọaha. Nke mbụ na nkeji asụsụ bụ mkpọaha. Mkpọaha. Mkpọaha bụ gịnị? Nouns. Ọ pụtara gịnị na Bekee? Nouns. Ma gịnị bụ mkpọaha? Mkpọaha pụtara gịnị? Aha mmadụ, aha ihe, aha anụmanụ na aha ebe. In English, our nursery children can always recite it for us, saying, "The noun is the name of a person, animal, place, or things." Ọ bụ aha mmadụ, aha anụmanụ, aha ihe na aha ebe. Ọmụmaatụ, example, aha mmadụ: Ada, Obi, Emeka, Johnson, Gabriel. Ọmụmaatụ aha ihe. Ọmụmaatụ aha ihe: efere, efere, akwa, akwa. Ọmụmaatụ aha anụmanụ, anụmanụ: azụ, azụ, ọkụkọ, ọkụkọ. Aha ebe, aha ebe: Owerri, Abuja, Nigeria. Ọ dị mma. Gịnị ka m sịrị na ọmụmaatụ aha mmadụ bụ? Ada. Kedu maka aha ihe? Efere. Ha, kedu maka aha anụmanụ? Azụ. Ha, kpọpụta otu aha ebe, the name of a place. Nigeria. Anyị ga-ewepụtakwa nkeji asụsụ ndị nke ọzọ na vidiyo anyị ọzọ na-abịa abịa, mana na-aga n'ihu na-ahụ na unu kesara vidiyo anyị a. Ka ọ dịbazie n'ụbọchị ọzọ. Unu emeela, ụmụ enyi m.